matara ndị Igbo, ọtụtụ ụmụnne anyị ndị Igbo emekasigo omenala. Ana m eje ụka, abụkwa m onye na-ekwusa okwu Chukwu nke ndị bekee kpọrọ gospel. Yes, aso m na ndị na-ekwusa ozi ọma nke Chineke, mana achọrọ m ka ị mata na akwụkwọ nsọ nwere ebe o kwuru okwu gbasara nsọpụrụ ndị okenye. Ọ bụrụ na ị gaa n'ala Igbo n'ụbọchị tata, ị ga-achọpụta na nsọpụrụ ndị okenye abụrụ na ihe riri mbọmbọ. Nsọpụrụ ndị okenye abụrụ na ihe gbara ọsọ, na nwata anaghị akwanyezikwere okenye ugwu. O wee bụrụ ya wee na-eweta n'ụbọchị tata ka anyị kwanyere okenye ugwu. Ị nọ n'ime obodo, ebe ọbụla ị nọ n'obodo mepere emepe, kwanyere okenye ugwu. Na omenala kwadoro, omenala ndị Igbo kwadoro ka a na-akwanyere okenye ugwu. Ma okenye ahụ nwere ego, ma okenye ahụ enwere ego, ma ọ mụtara nwa, ma ọ mụtara nwa, o kwesịrị na anyị ga-akwanyere ndị okenye ugwu. Kwanyere ndị okenye ugwu, ma ọ bụ nne gị, ma ọ bụ nna gị, ma ọ bụ onye ezi, ma ọ bụ onye akụkụ. Nye okenye ugwu ruo ya. Okenye nwere ugwu, nwata nwekwaziri ugwu. Mana n'ụbọchị nke tata, ihe anyị na-ekwu banyere ya bụ ugwu dịara okenye. Ugwu nwata kwesịrị inye okenye. Ọ bụrụ na ị bụ nwata, i wee na-enye okenye aka n'isi, ị na-eni ya anya n'isi, ị na-efi ya aka n'isi, echere m na ihe dị otu a dị mma na omenala Igbo. Echerekwana m na ihe dị otu a dị mma na akwụkwọ nsọ. Ị na-aga ụka, ị na-agọ mmụọ, ị na-akpụ isi ala, n'ụdị ọbụla ị na-eme, nkwanye ugwu bụ nkwanye ugwu. Maka na akwụkwọ nsọ si nwata sọpụrụ nne gị na nna gị, ka ụbọchị gị wee dị anya n'elu ala nke Jehova bụ Chineke gị nyere gị. Akwụkwọ nsọ na onwe ya mere ka anyị mata na mgbe nwata na-akwanyere okenye ugwu, na ọ ga-ebi ogologo ndụ. Ọ bụrụ na mgbe mbụ, mgbe ezi dị n'ukwu ụkwa, nwata na-akwanyere okenye ugwu ruru ya, okenye nwekwaziri ikikere ịga ọfọ wee nye nwatakịrị. Okenye nwekwaziri ikikere ikwubi okwu n'isi nwatakịrị, ọ bịa na mmezu. Mgbe ụfọdụ a na-ekwubi okwu ọjọọ, okenye na-ekwubi okwu ọjọọ n'isi nwatakịrị, okenye na-ekwubi okwu ọjọọ n'isi, okwu ọma n'isi nwatakịrị, ọ bịa na mmezu. Mana n'ihe onyonyo nke tata, anyị na-eneba anya ka nwata ga-esi kwanyere okenye ugwu. Okenye ekwu okwu ọma n'isi ya, wee bịa na mmezu. Ọ bụghị ma ọ bụ na ọ bụ iwu bụ na nne gị ma ọ bụ na nna gị bifo i wee gosi ya akwamugwu ruru ya. Ọ bụ na ngwuru unu, gbaa mbọ fụ na okenye unu nwere. Onye ọbụla tọrọ gị dịka okenye, ma ndị gbara isi awụ, ma ndị na-agbaghị isi awụ, onye ọbụla nwere ugwu dịara ya. O wee bụrụ ya ụmụ ntorobịa nọ n'ime obodo ha enwezighị nkwanye ugwu. Ọtụtụ ụmụ ntorobịa nọ n'ime obodo, ọtụtụ ụmụ ntorobịa, mgbe m sịrị ụmụ ntorobịa, ana m ekwu banyere ụmụ agbọghọbịa na ụmụ okorobịa, ma ụmụntakịrị nke na-eto eto n'ime obodo, ha chọpụtaziri m ha enwezikwa ha nkwanye ugwu nyere okenye. Ụfọdụ ụmụntakịrị na-anụsa nne mụrụ ha ọgụ, ụfọdụ ụmụntakịrị na-anụsa nna mụrụ ha ọgụ, ha na-anụsa ndị diọkpara fa ọgụ. Ọ bụrụ ihe ziri ezi, maka na ọdịnala megidere ya, akwụkwọ nsọ wee megide ya. Gị bụ nwatakịrị, nne gị na nna gị a na-asị gị nere ụzọ ị ga-eso ka ọ dịrị gị na mma, isi ya mba, ihe anụnwa bụ kọmputa eji, ọ bụrụzi mgbe nke unu. Mgbe nke unu agago, chere ka mmere nọ mgbe nke anyị. Ị chọghị inyere onwe gị aka, maka na o nwere ka nne gị na nna gị ga-esi wee fụ ụzọ na-adịrọ mma, ọ sonye gị isi ka isobe ụzọ na-adịrọ mma. Echere m na ụzọ ga-adịrị gị mma. Nwata ọbụla amụrụ n'ezinụlọ, nne na nna mụrụ ya chọrọ ka ha ọkara ha. Ihe aha nke ị na-eme nwụọ dịka nne, ihe aha nke ị na-eme nwụrụ dịka nna. Ọ na-amasị anyị bụ ndị nne na nna ka ụmụ anyị mee karịa n'ogugo aha anyị na-eru ya. Mana ụmụ agbara ọfụ kịta sizi na ọha nwakachazi wee mara. Nwatakịrị, iji maatụ, nwatakịrị ka ị ga-asị ya jee mụọ afịa dị otu a, ọ sị gị mba, nọọ ịpị ihe ọpịpị mbụ yawu yawu, n'ọnya makazi ya mma. Ihe a bụcha ụzọ na-ana n'iyi. Ụmụazị mgbe ụfọdụ na-eso ụzọ na-ana n'iyi, ụzọ ọnwụ, were hapụ ụzọ ndụ nke gị nwa bụ okenye na-egosi ha, nke okenye nọ n'ezinụlọ na-egosi ha. Wee bụrụ ya
ika so na nwatakịrị ma nwa ntorobịa nke na-erupụrụ nne gị maọbụ erupụrụ nna gị isi, nke na-erupụrụ diọkpara nke a mụrụ na ngwurube unu onye dịka nna na ngwuru unu maọbụ ebe ọbụla ọ bụ onye na-agbara bọ ya ebe ọbụla ị nọ iwee na-erupụ isi. Achọrọ m ka ị mara na agamniru adịrọ n'ụzọ ahụ. Ụzọ ahụ ị na-eso bụ ụzọ ọnwụ, ọ bụrụ ụzọ ndụ. O wee bụrụ ya na mgbe ezi dị n'ukwu ụkwa bụ mgbe ndị nwata na-akwanyere okenye ugwu. Mgbe ezi dị n'ukwu ụkwa bụ mgbe nwata ga-afụ agadi ebe o bu nkụ, ebe o bu abụ afịa, ọ gbatanarị ya. Ọ bụrụ nne ya, ọ bụrụ nne, ọ bụrụ ya mụrụ ya n'afọ. Ọ gbatasị, hei nne ka m nyere gị aka buruo gị, o bunatara ya. O buru abụ afịa, o nyere ya aka, o bunatara ya. Ọ bụkwazi mgbe ọ ga-agakute mmiri, kpata nkụ, kpatara okenye. Ihe ndị agha bụ mgbe ezi dị n'ukwu ụkwa. Ọ bụrụ ya na ụmụ agbara ọfụ si na ụdị ihe ndị agha adịghịzi, ha kachazi wee mara, mana fa marọ na ihe agha ha rigoro n'elu wee fụ na okenye na anọrụgo na ala wee fụzuo fa ncha. Achọrọ m ka ị mara na onye ọbụla bụ nwa ntorobịa na nwa agbọghọbịa ma nwa agbọghọbịa na nwa okorobịa nke ka na-erube isi, nke ka nwere nrube isi wee nye okenye, enwere ngọzi si ya. Ma onye ahụ ọ gọrọ gị ọfọ ma ọ gọrọ ọrụ gị ọfọ, ma o kpere gị ekpere ma o kpere ọrụ gị ekpere, enwegodoro orijinal ngọzi nke si n'aka Chukwu abịa maka ihe dị otu a nke ị mere. Jee gụọ akwụkwọ nsọ gị. N'ụbọchị taata anyị na-apịakọta ihe onyonyo nka site n'ihe edere na akwụkwọ Leviticus 19:32. Jee nene ya ka ịfụ ihe akwụkwọ nsọ kwuru banyere ịkwanyere okenye ugwu. O nwere uru ọ bara bụ ịkwanyere okenye ugwu. Ụmụntakịrị anyị ndị agbara ọfụ, ụmụ agbara ọfụ, unu asịzine na mgbe aha bụ mgbe ezi dị n'ukwu ụkwa. Ka anyị kpọchiata respect n'ala Igbo, ka anyị wechiata nsọpụrụ zuru oke n'ala Igbo, ka anyị wechiata nsọpụrụ nke nkwanye ugwu nke a na-akwanyere ndị okenye, ka a na-akwanyere ndị okenye, ma onye echichi ma onye na-abụrụ echichi. Onye ọbụla bụ okenye nwere ugwu ọ na-enegara anya site n'aka nwatakịrị, site n'aka nwa ntorobịa ma ọ bụ nne gị dịka m kwuru, ma ọ bụghị nna gị, ma ọ bụghị nne gị, ma ọ bụrụ nna gị. Nwa okorobịa ọbụla, nwa agbọghọbịa ọbụla, nwata na-eto eto, okenye ọbụla ịfụrụ na ngwuru, okenye ọbụla ịfụrụ na kọmuniti, okenye ọbụla ịfụrụ n'ahịa, ebe ọbụla nwere ugwu. Ị gaghị agwa ya okwu ka o si wee masị gị, ị gaghị asa ya okwu ka o si wee masị gị. Ọ bụkwaziri oke na ọrụ gị ikene ya ekene, ọ bụkwaziri oke na ọrụ gị inyere ya aka. O wee bụrụ ya n'ụbọchị taata nke a ka anyị na-ewetara unu. Gbaa mbọ fụ na ị na-akwanyere okenye ugwu ruru ya. Anyị kwuo na ihe onyonyo nke mgbe ezi dị n'ukwu ụkwa versus mgbe gboo, ndị agbara ọfụ, na anyị ga-arụtụgasị aka ihe a na-eme mgbe ahụ na dịka o si wee dị n'ụbọchị taata. Anyị enyekwazie ntụziaka ka o si wee kwesị ịdị. O wee bụrụ ya na mpịaka okwu n'ụbọchị taata anyị na-ekwu na aka kwesịrị ị na-akwanyere ndị okenye ugwu. Nkwanye ugwu enweghị limit. Nkwanye ugwu abụrụ ihe a na-eme, ọ bụrụ ihe na-emebi emebi, ọ bụrụ ihe na-eme mfichapụ, ọ bụrụ ihe a na-eme mfichapụ. O wee bụrụ ya ndị ntorobịa, kwanyere ndị okenye ugwu ruo orufa. Ndị okenye kwanyekwazịrị ndị ntorobịa ugwu ruo orufa. Nye aka n'ihe onyonyo nka, like my video, comment on my video, share this video and follow my page for more updates. Ekene m unu ndị be anyị.